merom onama blessed exchange. only chopping money. That's only a go. How can you live? Ìjàlẹ̀wọ̀n eégún jí bíà. Nne m oke osi bụrụ eégún jí bíà. Eze oli ego. Onye mgba amalie. Woso na mene landlord. Landlord n'ọka. Elulu nke izi dara. Wotu odega ahụ. Wobugo ka bụ nnọọ onye mba ma uwe. Odogwu n'inwere ibe onye nwere ibe na-elecha nwa onye mgbagba bie ikolobịa nwanne dị n'igbo onye mụrụ ya nwa abịa iwe ndị itieli arụ nwamma obu godogwu n'onwere iwe uwe sọdọ ahwala bụraịtị nwamma na-ekwe achụ mmehụ n'igo Onye abịa nwanyị. Odogwu Chuma nwanne m nwanne si n'ọnụ ihu igo Chuma odogwu ikolobịa nwụtụ sokwu abịa DJ. Once ago. Egwe. Ọ ga na-elife. onye ọma Chuma nwanne m Chuma nwa m na-ekwe n'inwere iwe nu odogwu na-arịlị dị nọ kanne ozu ọma Super. Sufu olu ọma webu nwa chi dakwa Ozu ome. ikolobịa nwanne ka na nwanne fita
Superish. Chifuome Eva. wajelo bodo ndị ọcha Uderi Kachukwu. ikolobịa nwanne fite nwanne kene odogo ibe anyị nwanne m onye ọmọderike waji hụ dịla Osodiabo. abịa ijele m egwu nje bịa onye agbahụ onye agbahụ Aganeli. onye ọmọderike nwamotu bịabịago nwosobi eligo tego Nagade. kama kaje eke mọni adịya odogwula aka ya nwanne yi ka ndị ezi ute uderi ka nwajụ dị nnọọ onye wele ibe na-alacha ekwe uderi ka abịaba odogwu n'iso n'egedege nje ya ka ndị ezi ute uderi ka nwajụ dị nnọọ wọ́n na-eju hụ dị ebe a abịa ọkwa nka nwa mmụ bụ Odoka. nwa bụ n'oge a Odogwu no Winners. a ga-anaghata ife Superish. Where do we do have one there? chere m egwu ndị bịa Benjamin. wedi win na-abịa edi win nwa bụ nwanne Aganeli. ikolobịa nwese n'obi abịa nwanne echi bụ ụzọ gaa n'ihu Onye Kenneth. kedu maka mmadụ ka Odogwu na Vlogging Loss. uche gbakọrọ mmanwụ n'onwe iweruwe uwe arọ jere m egwu ndị bịa onye nwoke nne nwanne m arọ Aganeli. Deje. Hey. JK Money. Ọmọ kàríwá ayé nwanne m onye nwaanyị ayé nwanne m kàríwá ayé nwa Chidekwe Esele Ichezo. odogwu nwanne kete nwanne siri letno odogwu onye iwe anyị ndaja n'ọtụlụ ọgbọ jifu ozu ọma erike Obama Chief Priest. abịa Chibozo. ka ndị eke na-ewe anyị odogwu krisila awụlụgo ọtọ Hey. odogwu ike tutu ụzọ abịa chimuze tiegolu mmadụ ọgwa na iti mọni Madoka. iwe onye zulu kọ na ma ndị obodo kwu Onye Tinta.
nọ ikolobịa nwanne chika ọgbọ igbo ọfọ ikwe jidogo nwanne chika onye eze n'aka ọkụ moto nwanne chubi nọ onye dị na junction onye jidowe ọkụ arọ ọ bụ mmụọ akwụlụgo ọtọ ikolobịa nwa mmachie ọ bụ moto ọkụ moto ọ̀rọ̀ Alo. ìgbòho yàrá ijele rárá amne uche bako mmadụ ka eduwe ni wa bụ nwanne onye chikwado ka ndị eke na-echikwado nwanne kwa aka abịago kedu maka samuel nwobi uche bako john odumba mara ejila egwu egwuregwu kẹwàrí eso na edegede ya ụlọ nọ na mmanwụ ndị obodo okpuru celebrity onye ụmụachịbụ ụzọ nwanne chukwukwado kedu maka oke ochimiri atụ n'ochi kwado super black uche bako ụfọdụ gọọmenti abịago iso na ịchọrọ mgbagha na-amụ ndị na-emekọ obodo mma ka ndị ekena ji dọbọ nwa mmụ pati jejala n'ogbu a super black ebi wini nwa bụ nwanne ìyàmọ́ni chukwu bụla ji abịago kẹ́mà kásìkò ebi wini nwa bụ nwanne kásìkò mọ́ni onye dịka akwụlụgo ọtọ ekele nwa chidekwe kẹ́màni ịnyamọni nwanne me chikelu onwe ekwentị nọ uche bako uche gbakụ nọ ka ndị eke na mmadụ ka super black foundation ebi wini nwa bụ nwanne shaman ndị liquid money ya ndị na-emetụ obodo mma o ego dị na bush odogwu na nwere ihe ọ na-adọ odogwu ndị nwere ihe super bowl akị nọ ebi wini nwa bụ nwanne ego dị na buutu akwụrụ ụgwọ ọtọ ya ndị na-eke ọgọdụ na chifu n'ọdụ atọ chikwu dị nwa m jụrụ eme ọchị ekesara ndị nlewa ka okolobịa nwaanyị ala utene na agba dịka dị o utene na agba ka agba ya bụ odogwu n'iso na edegede odogala nwa kongo the billionaire odogala nwa ọjà agwụ ọjà chifu nwa kongo nọ
abia Delisi wọn fọzọ ba Ìmọ̀ni. Delisi wọn fọzọ ba Michael fọzọ ba The billionaire. kedu mekugo white onye udo gala nwanne me nwere iwa onye otu na-eme ọgụ aka na nwachidekwe aka na nwachidekwe ezi nwere mọba nwanne m Igwe Africa. kedu maka eze ego anyị onye zuru ụkọ n'ebe ndị obodo abịa Hey! abịa onye oge ala nwa kongo ndị mmụọ je na-enwesi ego ike Ìmọ̀ni. ọba mụlụ peta ekwe ọgbasi ike odogwu ekele ndị obiyo unu na-eme na bilibili biko lote iwe anyị hụ n'ugwu shifu eze ego Ọ̀pọ̀ elisi. odogwu asị ka onye ọma Ọba. ikwu ahụlụgo ọtọ iwe chi wuru nwa iwe atụ Ekumiliki. odogwu iwe atụ ọkọ ngwọ Èèyàn mọ́ni. ẹ̀yà pọ̀ ní abẹ́gọ́ abẹ́gọ́ wa abíyà. Imone na mme hata ụbọchị ejele ndị kat mọni itili m mmanwụ iwe onye zuru ka ọ na-eme imone na Èèyàn mọ́ni. odogwu n'isoro edege ndị Chukwu kelu. onye nwere ibe na-eleta ekwe Èkú ọba. wọ́n nwere ibe ntọpụta ngwuo ịmọle ndị liquid money ịmọle ndị cash money ọba na-eme ka mgbe eji ma Èkú ọba. ịmọle Èèyàn mọ́ni. ekwu ọkpa ịnya mọni ejigowo ọtọ ekwentị nwale ewu na ogologo onye mgbochi anya Èèyàn catch money. ịgbara m Disemba Èkú ọba. isi m weta aka tụrụ m ka isi onye awụlụ m ala dị anya n'aka ndị igwata Money. ibeli m nnukwu mmanya Obu kọ́ni. nwanne eji ebe izu abịa akọ abịa ikwu ọgba abịa Èèyàn mọ́ni. Hey, onye ọma ime ọnị igwuregwu dị na mmịghata ọbịrị ọkụ na-eti m mmanwụ a ya na-eche ebe igbo nkọ na-ejeru o ji m nwa ya bịa onye ọma ime ọnị ọtọpụlụ fatụlọba ihe onye zulu kọ na-eme isoro edege ndị ya zubi ya si zubi ya na ebe ụmụ bọndụlụ nwanne ti nwanne Jujale megwa. White. Ifele me.
mogo white no and the way to go who wa na edi go hu agwatu ogun ni we ni iwe mo le wole iwe na lata èèyàn mọ́ni. ugo white rigo water Ugo white apologoto. Ugo white apologoto. one chine buru manus jebu chine demi wa biago ni hu le wasi ego ike Money stop nothing. biko kene chine du Ego na kusema. manus wa ma gwatu wana na chi ya de na mma ugo white akalega ku Ugo white akalegaku. Ugo white akalegaku. mbo se amala alo awu Ugo white akalegaku. ejele mu bia ogun ni iwe ni ra wo ni oju na mo Ojú náà mọ̀. o ke moto ko na ba Ọmọdé. odogun wale kompele odogun ni zulu mawu Ti cash. ana de wa ma gbatu igolo bi àwọn ti go hu e ti go hu wa gbatu wọ́n bú gò mọ̀ ló máa ń wọ́n bú gò wọ́n gbogbo bá ná mọ̀ ló máa ń Onye chop money. wọ́n bú gò wọ́n gbogbo bá wọ́n léwu nẹ̀ ná mọ̀ ló máa ń iwu ní èdèlè ibi ìyá mọ́ ni iwu ní ezulu kọ́ náà mẹ́ òdògùn náà wẹ̀lẹ̀ iwe onye wẹ̀lẹ̀ iwe náà lẹ́kẹ̀wá. Ugo white nwanne m Ugo white erigo woto Ugo white Apologoto. Ugo white agalaga kú Ugo white apologoto. Ugo white erigo woto Ugo white apologoto. Ugo no solo mambo Ugo hanyoma no so Ego na kusema. Ala Wigwe wigwe. Ayi. Wale wale se Oge Igwe tuba. Hello, two, very two. Èèyàn mọ́ni. Èèyàn pa. Ey. Ọ̀bọ̀bọ̀. Wayo Mmadụ ka. Ekwu ọgba. Wemat. Ekwu. Ọya kọ̀kọ́ bọ̀dì. Iwe chukwu we mat Ife Chukwu kwuru ga. Ei! Iwe chukwu we mat Odogun ni ba to ko wa Uche gwa. Iwe Yesu ko na na Eke mọ̀rị. Anyị gbara ikwu uwe mmiri ime ọrụ odogun ní ìṣòro ẹjẹjẹ rọmọlá kù ló tẹ́lá múlẹ̀ lálọ́rù náà dẹ́ta lọ ikú ìmọ̀ Ìjọba mi lè go. odogun Wọ́n jọ̀gbọ̀dà. mbọ̀sí ń jèlè lẹ́kì Ẹ pọ̀ ka sabi bọ̀. wọ́n wẹ̀lẹ̀ ímeèlì èyí ìwé tẹ́lẹ̀ báyẹn ikú bùlùbọ́lù tó bá sọ mí Tupa. èjì máa pa abúlé ego. Ọ̀sọ́ mọ̀rị. Odogun ní ìṣòro ẹjẹjẹ ìwé ìlúkọ náà Èèyàn cash. Èèyàn pa. Ada. Bẹ́ẹ̀dẹ̀rù. Ikú ọmọ.
Udala. Ina mondoloma. Ihune gidi na ndi obi. Mandi obi na mana bilibili. Superbu laki nigo. Superbu Laki Foundation. Aganeli. Wotele maga chinoso. Wana chindili good morning. Superbu Laki bo Colombia. Kedi wini wapu wana. Money. Superbu Laki wana. Take it all up. Opaka wa mo bone. Opaka nezo mu dollar. Aga na taife. So. Better days ahead. Abia, Kolunu, you borasi no muko, raka kolanya. Woye na wane ma. Yejeli mi pia, oga no December. Bodo kuchike lo wane. Wewe jano. Sabi boy. Asimu ataka tu. Ayi. Wati mu ataka tu lukanga melinda. Onye ndiye. Yedele na akaunt. Oge di na akaunt. Zero baruonya. Omele mu transfer. Bagwaru irufonu ibe ti wonya lawo makana na mulani obiele munno humanya ana je risu no Sabi boy. Ojo no kweko. Sabi boy one Sabi boy. Hey! Ade! Eya money. Oye Sabi. Oye Sabi boy. What was the bag of party? Oh, brother. You think money or dog? Come on, you tell a million one day. Money. What a good trick, party. Oscar. You can't make one. What about it? I don't know Malugu. Abia. Oh, you're sure, dear. Only two money. Oge gwelugo. Somebody. Namo na namu ije nushirika.
onye keyboard nwayọ nwayọ keyboard nwayọ nwayọ ọgbakọ ego Listen. What do we? abịa Blessed exchange. ọbaka nwara m ọba n'oge egwu elugo ịnụga konga nwayọ nwayọ don't be faster than your children to avoid the inconvenience to avoid the infadino ọbaka nwara m ọba n'oge egwu elugo ịnụga Onye obi ọcha. konga nwayọ nwayọ Soju. Onye sabi bọ. bụ onye ọka wọchịkwa ugo eze gị yo araba ọba nka nwere m ọkpa n'oge egwu elugo n'ụgwọ ọba nka nwa m ụgbọ n'ebe onye ọka awọ ọkọlọbịa nwere m ọkpa nwunye m meso Ọmọ kan jókòó lẹ. onye bute ego akọwa n'ọbalị mmanwụ Wọ́n ṣẹ́gun. onye gbata ego akọwa n'ojele bute ọgwụ ụdara ị na-amị mmiri ọma nwa igwe bụkwa igwe ọba nka nwa m ụbọ na nwanne m eligote ego a ga na-eta ife better days ahead odogwu nwere m ogbe nwunye m esi obi abalị ka m na-ekwu nwanne m anọrọ m nkịtị Ọmọ kan jókòó kan ní TT money Bíkè. TT money Wọ́n jàgùdà. odogwu chike fatichukwu godogi Wọ́n ṣẹ́gun. chukwu dị nwa m dozie nwanne m bịala ibenye n'otu nwanzegwu odogwu Shake your money. egwu elugo egwu elugo Ìjẹ́lẹ̀bílẹ̀ ego. Wọ́n jàgùdà. ọba aka nwa m ụbọ na nwanne m adalị nga ọgụma egwu elugo egwu elugo amara ụmụ ibe m na-emezi ajọ mmadụ n'ụwa ego dị n'ogbu nne m na amara m Super Black. ọfọdụ gọọmenti onye mposis ego dị n'ogbu nne m na amara m ozu ori na-ezokwa ije ego butele gede na mkwado ego ije ego butele ka anyị na-aba bayasa kwa ije ego gbasara ọba nke nwa bọni ọka Yìí money. ikolobia Síbi. ndị ohi m ndị egwu m ekerele wodigo kosi adịsọndị agwala wee bido Onye ga-etu. ndị obi n'elu mụ na aba mere ndị ejọ mmadụ mụ na aba hụrụ mgbanyọba arọ chimuchukwu nwa ọbịa ma alụgo ibe mmụyọrịa onye nwe egwu nwanne esoro egwu ma abịa ọzọ chemme
Ijele mi lego wane ma wurigo. Odogu chika pati wara mobe. Okolobia wara mobe. Onye mese n'obiyo. Anagonjirigo. Kama ka Singapore. Ijele mi lego wane ma dago. Odogu chika pati wane meligo. Eji anawu. Oguloka. Ijele mi lego wane ma dago. Yo yema wane meligo tego. Ijele mi lego wane ma dago. Yamba kapite. Odogu chika pati wane ma dago. Ikoloda wana mobe wonye mesero biyo. Ipare. Yo yema wane ma dale ngomuma. Wana kwate ga ko wa no bale mawo. Abia. Ijele nejelu. Ijele mi lego. Chombe. Ijele. Eba mo ijele. Oye chombe. Chuma wọn bẹ náà tó rẹ mílí ìhù. Achina Cape Town. Wọ́n lè mú rẹ̀. Rẹ́gùn mú na chuma wọ́n lè má dàrẹ́. Àkúyẹlẹ nà. Chuma wọ́n lè bàtọ́ wọ́n lè má má rẹ̀. Òbí ẹ̀yìn náà yẹ lùkù. Ìkọ́wé mi. Abíyá. Nígbàlè ya mbẹ́tí egwu abụ. Abíyá. Ịba mmanwụ ijele. Ẹ̀bádì kálábà. Ṣùgbọ́n bùláàkì lága. Uche baakụ. Lecheba. Ụwa na-atụgo ndoloko. Abịa. Super Black. Ụwa na-atụgo ndoloko. Si agbanalị m egwu ọsọ. Ngagbanalị m ọsọ. Ijele bilego. Oguloka. Dejeru. Wale une iyego mudola. Achina Cape Town. Ega akamu. Ege wu mmanwụ die. Chukwu de Blayos. Ege wu mmanwụ die. Ọ gbalịrị otu. Ayi. Ibuzo nwanne ya mba. Nwanne ya mọni. Uche baakụ. Achọrọ m ka ndụ ya. Ọ ya tụwarị na mgbagwu. Nke mọni. Ka ndị eke anọ. Nwanne m ọba mmadụ eka. Ọdụ keji aka. Bẹ́ẹ̀jẹ̀nu. Oníwé ìwọ́sẹ̀ mo bẹ̀ wá bọ̀ ńlọ. Bóyá tí mà lẹ́sẹ̀ ààrẹ agá. N'alụnụ, unu enwetago m nne unu sayisi na. Ka ndị elu ọzọ nwere mmadụ eke n'iwe nọ. Nwa bẹ́ẹ̀ nà. Uche baakụ nwanne m obe nwara m ọbẹ. Èyí gọ́tọ̀. Ogbu ka ọ dị. Olu ewere na-asụ babụ
money can one. On over the winning one. And we go. Even one after Yaru, Tabaco. No. And the boy was a lover and the other. And yellow, the one more they get doing. No. A color be a one about how to come up of your leg. Can yellow, the way doing what happened. All over and no tobacco, we don't go. I got a little bit, Sala. And the boy, Ogala will be Sala. And the winning whatever by one hand. Madeka, Super Bola, if you don't go, Super Bola, no, blocking doors, no, even the Nazar of Honey Haru. Again, nobody wants much of me. Oh no, oh yeah, okay. You're not blocking nothing. Adam can do this. What's the No, Emma and water. I was sick. Odoga, what goes to Emojabu? Onu Malanande water. I was sick. Na basika iwe ja wo do la wa do ja ko Ọjọ́. Orobu mo je mo lo do la wa ma na wa Òkútù. Seliba recreation jeri mu be si wa Malana ndị mmoja na-agbasika ndị mmoja amụgo ogala nwa mmụọ na-ekwe makbi ndị mmoja amụgo ogala nwa kogo ọgbawale nwa mụlụ karịa iwe chale mmoja ndị mmoja wechara ịgwa nnehu nwanne onye gwelọkọ nwa na-ebe ọsọ n'ọba bere otu ndị egwugbo na-acha mma ọkụ Onye sikaji. chembe olùfẹ́ ìpùlù ụwa ọnụmaka na ọkaka
party. Ona kasana mo kuna ru. Waja na ja hulugoto. Kale ni wa made. Ono ma subi wanne me. Abia. Wolo bona mawo wa kane. Kane di wa made. Ora kugwale ale. Wabili huno sono egegendaya. One china mama modale. Woyo masibia. Central Bank of Nigeria. Wawani Central Bank. Wawani Vasemane. Kande kachi money. Ojo ni naka. Wabili hu kande chane de. One china mama modale. Wasi mulo tele ya. Shifunde catch money. Ono manani wande jiso na mau. Wane wazo naka wasilika. Wane china mamo mozale. Walo bona mawe guzubi hopem. Young money. Subi wane kanlo. China Kizoba. Walo bona mawe gumunde. Young money. Onyo mayogu wane me. Obinesu. Onyo mayogu wane me. Young money. Kanje kana yogu bone. Kuwait. Yego na kusipale. Onyo mano so wane uwe. Wara kugwali ale. Eya money. Wolo bona mawe gu wane me. Chikelu. Leje mu wole. Ona chunegu anambavu. Ona samuna. Ayi. Imone wanata. Obinesu. Igule mudi ni beki. Utu. Omo singeli leki. Yewulo lomo imone. Wolu bodeze no wane mu. One china mama modale. Wolu bona mawe gu munne mu. Wobale ya hulugoto. Akane lego na fia. Obinesu. Obi. One china mama. Ijele Lego.
ka bigide Chukwu ka ni bia. ndị Chinama mma Ayi kare no mi. Oje sabi. onye ọmanụ dị nwa na-ekwe Tigash. ka ndị elu ote na ndụ dị Chamoni. ozu na catch money wee niile mmetụ obodo mma abịa kedu akụkọ white Nnamdi nwanne m kalụ nwanne m Nnamdi kalụ ote gị ụgwọ white nwanne m zuru mmanwụ Oscar money. Nnamdi nwa mma gbatu onye nwe ụgwọ juru eju ọ bụ na echi echichi ụgbọelugo ka ihe du n'iru isi Nnamdi nwanne m dalụte ugo white nwanne m Blessed exchange. Oje blessed. ogbeghị Nnamdi nwa mma gbatu Ijele. ụzọle mmiri ego ogbeghị Nnamdi nwa mma gbatu Edu blessed. ugo white onye mmiri ọkụ iwele kọmpini wọlé ugo white oil Ado bi wayo. ọ bụ na ị ga-anwụ mmiri dị ọcha ka a na-ege n'ugo white Ado bi. ọwụele ebe ntụrụ ka nkọ ọkụ ịmụle mbọchị arụ ọhụụ na-ejele m obi ya ọdụ nne m ogo Nnamdi nwanne m Nnamdi nwanne m kalụ otu Oji akọrọ ese bọọgụ. ugo white nwanne m kalụ otu o nweghị Nnamdi nwa mma agbata onye ugwu iwu na-edi n'ibe m Chikelu. ọgwa na obu ugo ọgwụ ha nye mụrụ ugo white obu ugo nwala ewune ihu na-edi n'ibe ya mmụọ n'ebe a onye Chinama mma Money. Nnamdi nwanne m kalụ otu ọnụ ụmụ na Nnamdi nwanne m abịa kpọdie ọ bụghị Nnamdi nwa mma ịnya mmụọ na-ebe akwụyalị nwanne gị Ọ̀gàlà wúsìẹ́. Ó lè tẹ́ fọ́dá Kánàdì. ka na-eke na-echikeluo wọ́n fún ẹgbẹ́ ẹsẹ̀ lọ wẹ̀lí la Èèyàn mọ́nì. ịnya mmụọ na-enwanne mgbe Ọbínú yẹ. wọ́n na-eti ibu ụzọ n'izulu mmanwụ onye Chinama mma ọzọ ya Chukwu kelo. ịnya mmụọ Chike lụọ nwa ekwenze egwu onye ngige nwanne m a Èèyàn káàkiri. ị na-echekwali m ọfụma achọrọ m ka m ya n'ọkụ Ó bù kọ́ ni. anya m onye nwe ekwenze nwanne ti bụ ụzọ n'izulu mmanwụ ike ọla obi onye mgbe otu anya nwanne m ogbe n'ozulu ọgwụ na mgba ejere m ibia ha ọ ga na-agba Disemba wasị m weta akaụntụ m ịnya mọnụ isueli m ego Èèyàn mọ́nì. elelu m anya na fonu m biro gbaruo onye ruo niile n'ihu ya Èèyàn mọ́nì. nụrị nwanne m ka lụte Ọ̀gẹ́dẹ̀ fa. onye nụda na-ekwe isu na catch money ahụrụ gị na Lekki abịa onye abịa chifu
akasi abia agbe kene chire sheburu manu obo so wale huwan e tokulo so dako robanu sunwa wa watu shebu wona mkalo tawu onye nela ti ya di na mma nwanne ka to di nwere ibe shedu nwanne m ka m lọta kedu maka ikele ụwa kalakala abịa kedu maka ikele ụwa kalakala Kandre. Kadu bagi cucu wakan. Kadu bagi cucu wakan. Ini sila nama masalah. Wando ye buci nama lagi aku mah. Oh maksudnya lelaki aku. Oh beliau terasa. Oye le mohanda baza abia small aga jagwe abia udama nando udame ba mundi bido Ogweji nwanna chuma abu mmebanye Chapali. egweji na kwa onye kwele wadu badu chiwu kelo aka nna yo ese suo nyemi ili iru anya anam ana chekwa egweji obido
abanya iye iwu ame ba to na ba oke ko yesolo ibe ti wolo me ba to me nu go iba mo na ke wa oke ko yesolo ai kana guru mo ma ka pa wo ku mo na tu mo je me mani so na pa wo o ma to ibo le me ni so na pa wo o ma to ibo le me ni so na pa wo ma wa le ka le egbe ji ha ma na pa to ibo le me ni ku me nu go e pa mo na ai kana ọ̀pá mọ́ bò wọ́n náà ìṣàwó nílé. Oyi súkà wọ́n náà ìwòsàn àpáwó. Máa tó mà wọ́n náà ìwòsàn àpáwó. Rúkẹ́ wọ́n náà lè yàtọ̀ àmáwó. Ó dáná wà mí lè fò mara dé. Àká ìgbàgbọ́ yẹ kí lè fò pàánù kó náà dé. Rúkẹ́ kó lè sọ̀rọ̀ ìdáwó ìmọ̀ ní mo lọ ó dá lọ wá mi ní ìwé mara ọjà ìsọ̀kò lé mi ní ìwé rẹ̀ gan lọ́dá kéèkó lè sọ̀rọ̀ wọ́n ní ìgbọ̀n wọn náà tó mara gan dá lọ ìmọ̀ ní mi ní ìwé mara gan ọjà ìsọ̀kò lé mi ní ìwé gan lọ́dá àwọn tó mọ̀ tó iye mele mati lelo mara lelo iye mele mọnyẹ mele mara lelo oge ko yesolo igbo ìmọnyẹ mọmọ mara lelo àìkọ ìmọnyẹ ramọ mara lelo chinedoye mele ìhòòhò gọlẹlẹ na chinedoye mele mara lelo na chinedoye mele mara lelo ìkọlọbẹ wọn nà dàgbọ mara lelo ìkọlọbẹ wọn nà dàgbọ mara lelo ìkọlọbẹ wọn nà dàgbọ mara lelo ṣètò ìmọ̀nyẹ mele ìhòòhò gọlẹlẹ kí kú ìṣòro òde bòbòrò ìjọba ìpínlẹ̀ Èkó kálúẹ̀ ọ̀rọ̀ kí yẹlẹ mẹ́kú mọ́ ká mú jì bí dọ́t ó máa nà mọ̀ nà wá ọ̀yọ́mà kẹ́dù rọ́mà lò nà Chinedu wọn máa wà tún. Wẹ́sí wọn mẹ́rin ìhùwà kọ́lọ́ mi. Ọ̀gá yàrá. Wọ́rọ̀ tí yẹn lè kú mọ́ n'aka ní ya n'aka mú n'àbá. Onye sabi boy. Ẹjẹ kẹlẹ Chinedu ọrọ na egwu n'aka mú n'àbá. Rọ̀mánú sùn wọn máa gbàtú. Uche wa. Onye tí mẹ́lẹ̀ ẹsẹ̀ bọ̀ kọ́lọ́ mi. Wọ́n yẹn na chi yẹn dẹ̀ na mma. Super black. Ọ̀gá yàrá wùsì. Uche wa. Ẹ̀rọ wà tí èdè wọn. Ẹ̀ǹgẹ́ mọ̀ ni. Oyi. Rọ̀mánú sùn wọn máa gbàtú. Ọ̀gá yàrá. Kákèrè Chinedu. Mo bọ̀ sọ́balẹ̀ fún wa yẹn. Ẹ̀jẹ̀ lè mẹ́ bá o. Kálí mmadụ karịa aka. Ugochi meleze bebi. Ịkpọ mụlọ ọsọ ọdakọ. Olile kele dọla. Super black. Chinedu nwa m agwa ajụjụ. Chinedu. Everybody. Nwanne ka tụ nnọọ.
gọziri obi mejenu nwanse ego nwanne m Your money. Chukwu dị nwa dozie mejeru nwayọ Chukwu dị nwa m dozie papa gachọgo me ọgwa n'isi taa mụrụ ndị abịa ayo iju huwa egwu na-etili chi m Uche wako. Kudu mba Enge money. Enge. Ayi. Shema liquid products. haba na agbala ọba Chukwu dị nwa dozie What do you want? ọkọlọbịa nwara n'ụba onye agbakwu nwanze ego nwanne m Chukwu dị nwa dozie papa ga-achọgo m ego Echaka. abụghị m ala dị anya Alaji Kwakasa. n'aka ndị Igbo ete Jonkoso. Chukwu abụla gị nwanne Igobia Uche adiro. uche bụ akụ nnọọ Enge money. Adobi ogede kwa. onye agbagwu Eyi. Agaleli. Chukwu abụla gị nwanne m Adobi libife. ebe wee na-enwe abụ nwanne nwajala obodo ndị ọcha Ọ̀dọ́lélúgù anụ. uche bụ akụ nnọọ Super Black Foundation. ọ gị mere onwe gị ree Òjì ọ̀pára ìsẹ̀mọ̀. Ìwọ́tàkùn àkọ́. ezi nwa ọrịa ma ọbịa nwanne m Hope God. Uche ba. Ozugbo lezi. Chukwu abụla gị nnọọ ọrịa ma ọbịa nwanne m ahụ iso na nnukwu mmanwụ ezi nwa ọrịa ma ọbịa nwanne m ka anyị kele mmadụ ka Ọjọ́ 500. Ayi. wedi wili nwa bụ nwanne adabụlụ ụzọ wee pụta ọma ezi nwa ọrịa ma ọbịa nwanne Òjì ilé ọmọ ọ̀gọ̀. Hope God. chifu ndị liquid money Òjì ọ̀pára ìsẹ̀mọ̀ ọ̀gọ̀. Chukwu abụla gị nwanne o nwere ihe mma akọlụ ụlọ abalị Disemba Chukwu abụla gị nwanne ọ bụ na agbara isi kee o kele ndị ụwa niile Ọ̀gọ̀ àlọ́ obi sálísálí. ọgara nwere obi nwe sarasara ei ọgwa na destin helpa ọ na-enyere ụwa aka Chukwu abụla gị nwanne ei onye mba amali nwanne m wee ịkọlọbịa nwe soro Ụbọka amalele. Anyị esonyego. ile mbịala ibu ole nwa ili na-emeli ndụ ka ndị mbịala egwu a Super Black Foundation. onye mba amali onye gbanwere nwanne m ibe ndị ịbịala egwu a ọ bịala m 1 million Wọ́n sẹ́gun. mgbe ndị itili ndị ha chi egwu nwoke ndị itili ndị ka chi egwu nwọbụ ụgọ ka o nwere nnukwu mkpụrụ obi ọ gbọrọ m nza ama ọ chọrọ ka ntị egwu ka m lọta ndị kat mọnị onye na-eme ụwa mmiri ọ dị n'izu
Usu na mene landlord. Odogbo gala une. Abia. Ogun waka izoba. Odala na me koloma. Waka izoba. Shake money. One nebo kinno. Look the way Kemoni. Odogun na kaya abia. So diabo. Watu dewa. Shake. Watu dewa. Ọkwa ni kemo. Wara mo kan wọn. Wo yo so di apo. Wájà lọ bọ̀rọ̀ ní ọjà. Wo jẹ́ ní Kenya n'aka. Wo jẹ́ ní ibùsí ika. Ike na tó wà wéego. Nwanne ude ike. Amale mo tude wa. Tude wa ni n'ohu na. O so ni ibe n'ebe. Abia. Ẹni ìka ẹ̀mọ́ ni. Ìkọlọ ọbẹ̀ wo sòdì àbọ̀. Ọlá ẹbí ìdó òbòdò náà. Wọ́n bí ẹlúgọ́ ọmọ náà mọ́. Ìwé yìí fi eégún wa. Abẹ́wà. Wọ́n ní ìka ẹ̀mọ́ ni. Odogwu náà káyà náà tábù. Wọ́n sòdì àbọ̀. Ndị osori na-enwe ṣe ego ike. Mgbe a mụrụ kọlesi. Kọlesi nwa abụọ. Owu na-ele nwa abụọ. Ọkụlụ bụ gbamgbam. Ụlọ enyi ya bụ ọkọlọbịa. Abịa. Studio Odogwu. Ọnamọba nwanne me. Chifu Democracy. Ojú ni mo gbà. Buna ekopeli ndị elu na-atọ. Chinyere ga-eburu mmanwụ. A na-esiri iburu mbọ. Buna ekopeli ndị elu na-atọ. Nweji aka alịla ama osu. Onye ejede ohuru mmanwụ. Chinyere ga-eburu karị. Marụ ili n'ohu. Adị ọrụ olu ụlọ nye. Onye na-acha anyị ga-abụ ya. Hey! Pam Chinelo. I want to chiko ya. Pam pam.
Ramobugo Wana Gonjini Bahugoloto Honorable. What is honorable? That is honorable forever one name. Hey! Daddy! Rajini Bobu Mang, Rajini Bobu Calabria, Rajini Bobo! Okongo Watelina, Rajini Bobu Calabria. Rajini Bobo! Hey! Yeah, money. Oh, why did Yes, I'm guy. Dacha. Yeah, my Kasara money. Oh, Ocho. Unabugo gumu, unabugo gumu, unabugo gume, unabugo gumu, unabugo gume, unabugo gume. Ekuwa mawe bat. Happy New Year. Wole mba male, Asko money. wabugo bo Colombia, wabugo kawo, oga tele jema, kabolu mu besi wisi. Enti arewa. Chonchot. Ekuwa ba. Wole mba male wane mba. Bambaro kaisi kwado. Wabugo wane mba. Okwana ke baza. Oge wute dilo. Odogu mawa kene. Onye shop money. Wole mba male wane mba. Onye mụrụ nwa ka anyị tiele arụ. Ọbaka nwa mmụ bọne. Nwa bụ onye ụka. Aga na-eli. Ayelikwa. A ga-anata ife. Ayelikwa ife. Odogwu mmanwụ ekene gị. Isi gwelu ugo na-etukwa. Biko ga na-alụ maka na nwanne gị. Asị ka ụmanụ bụ mmanwụ n'eli. Aka na nwa Chidekwe. Chinedu. Onye ụmụaka na-asị ka ọ ka nwa. Odogwu mmanwụ ekene gịnị. Isi gwalụ ụgwọ na-etukwa. Oge ebugo ụmụ nwoke nketa ya ewu. Mmanwụ ebugola egwu ya. Ụdọ gara nwa gogo. Nwa m ọja nnọọ.
ọbalọga na mmechi ụla na-atụzi ndị egwu mmara ahịhịa ọha na-akpụrụ ụfela wapụ onye na-achị ya ụnụ abụghị ọgwụgo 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 egwu tele egwu ọmpa wabulu chabago hey kanjelu defa ozo na ndị lekile egwu pali ikwu ọma nwanne egwu si dị ganga odogwu ji 1 million mbese ya ahụ ozu na ya agbakwa amụ n'ọdụ maka na mụ na-eweta egwu ike asịtụrụ mmanwe asịtụrụ n'owe maka na nwa Chidekwe ndị mmadụ chọrọ ka tie eluigwe unu na-achụ m gidigidi agbaba mba amali achọwa mba amali agbaba mba amali wamọbụ ugo nne wabụ ugo ya bụ nwanne achọwa mba amali wabụ ugo ya bụ nwanne achọwa mba amali onye ọmana baby isi m ụlọ hotelu ga-ele katbọne aghọtale family biscuit odogwu mmanwụ ekele gịnị onye chọmgbe ọba kawa mma obodo a ga-anata ife onye obi ọcha better days ahead ọba kawa mma obodo kedu maka titi mọni ijele mmiri ego ijele mmiri ego ndị mmadụ hụele nye ijele mmiri ego ogoro ijele mmiri ego nwati kapati ijele mmiri ego onye ijele nnọọ ụdala wọ́n wà ní ìjẹ́lẹ̀ mi lẹ́nu wájú dàpítì odógún balakùnà wọn kẹ̀dú maka títí mọ́nì kẹ̀dú maka bígì dẹ́rù wọn lẹ́yìn. Ayi ka jara furasi akwa ima chikọ. Aya furasi akwa. Aya furasi akwa. Aya furasi akwa. Ashi aba maka ndị a na ndị a chikọ. Shopali, spotter, ayana. Ayi. Aya furasi akwa. Una gbazina n'ime egwu ọsọ. Aganili. Hope still.
Ndo kumona chori chegu nyana ba. Ana chori lo nyana ba. Aworo sama namba nyine tiabu. Mande zoko. Hey! Pichakacha. Obichuku. Oba le soba. Abia. Wayo. Iyo kemeli bia lo wa bu ni ejida. Iwe ni aburego. Ife chukwu ifat. Wegu tili kuomba. Obodo ikwa ime. Saba kufini amahu. Iwe ni aburego. Obodo ikoye moya rama. Onogunoro majeketi. Wabwi watu wako ikwe. Enokas. Wadagu mawekene kiku. Dejenu. Ikuzo na catch money. Onogunoro catch money. Woso na kuli money. Onogunoro liquid. Woso na liquid money. Ekuamba. Obodo ikoye mo noga telema. Aganeli. Ili begona. Obichuku. Wabwi watu wako ikwe. Wadagu mawekene gini. Onye jeje obodo ikudalu. Eku. Landlord na data. Headlight. Wane mushi gang. Oscar money. Watch it up. Oke moto koja paliku. Ema kese ko. Wadagu mawekene kikwe. Wane jeje obodo kale ruwe. Okay, yana. Wiko kanamba male. Wobugo kawo. For the government. Wofodi gomati. Ntairu. Wolu huchi dowo. Ayi. Wiso ni cholomba namu. Yake nasi keligo tego. Wolu wasiko lohuna. Wale wali rochu. Ayi. Aganeli. Ikolobe wale sida. Aganeli fe. Rakana daiwa. Ane esoku. Opanka waboni. Better days ahead. Ready mese lobi. Wana mana pili. For the government. And the family biscuit in all that alone.
Nandia. For the government. Nandia, kind of. Oh my ego. If Oscar. Oh, yeah, Mawale. Ugoli. Oscar. Manuya na techurom. Oliego. Oya mo ni wonne mu a. Jedu. Ogayala. Wahwela wale una. Oscar ogene kwa. Wagi malo wagi webu. Liquid money. Isi gwalugo na-echukwa. Udala. Walk is over. Ina mkpụrụ ọma. Ụmụsa ideli leki. Imeli ka ebunye m ego. Ọ ga-adịle gị mma. Yana mana kiti. Odogwu agba oke esi anya. Ọba kewa bụ ụbọchị. Abịa. Ọba kewa bụ ndị ọka. Odogwu. Ụbọchị ị ga-eje alụsị ndị ihu na-egi. Aga m etiele gị arụ. Obukori. John Obuntu, aga m etiele arụ. Nwa bụ onye nnachi ya. Ile nwere onye nwe ya. Okowa na beta. Afila. Ijele milego. Ọmọlọ́gẹ̀ na mmechi. Ọmọrọ ọmụlụ sute mụ na mgbanwagọ mụ nne. Afila money. Onye ọma ka eme ọnị. Odogwu na-akanya aka agọ. Ụzọ dị nnọọ. Iwe nwere onye nwe ya. Ozi mmadụ ka o nwere ihe gbara m nwale. Achọrọ m ka m hụ onye bụ ifo mmechi egwu ma. Ka m si bido egwu ma. Ọkwa ịgbalị sineti nwanne gị na abụrọ m ya n'ebe a. Ị na-ebuteli. Sineti mọni. Ọba ego. Ezi sineti ada nwanne m. Ọkwa elisi. Ọba akụ ego.
ị ga-asatakwala m ofe obi ọ bụrụ oge na m na-emechi ọ bụrụ na ọ bụrụ otu uche mụ na mgbanwe ụmụnne m ụnadị ya ibe wuru onye nwe ya ọkụkọ dara anwụghị ode ọ sị ka nwanne m na asọjiri ka mmechi ya ọ sị ike nwakpala ego nwanne ya na-eri anụ ọ sị ka mee sọmtiri ka nna na mgbe wetara ya ụnadị ya abịa Wagweza dalu no ga dele apa